usoro iwu maka iguzobe Anambra State Electricity Market na Anambra State Electricity Regulatory Commission abụrụgo nke gara agba nke abụọ ya n'ụlọ omeiwu nke Anambra State. Ebumnobi ya bụrụ ịhụ na ọkụ latrik na-enweta ya otu kwesịrị na-ekesa ya otu kwesịrị nwee usoro oge si wee na-alụ ọrụ na usoro ege si wee na-enweta ya n'ụdị pụrụ nnukwu iche na steeti ya. Onye nta akụkọ anyị n'ụlọ omeiwu bụ Emmanuel Chigbata wetara anyị akụkọ a. N'ịrụrịta ụka na ya bụ amụma iwu ka onye na-esote otu ndị ka n'ọnụ ọgụgụ n'ụlọ ọrụ omebe iwu na steeti a ma na-anọchite ọgbọnta nkwado njikọ ọka nke abụọ bụ dọkịnta Jude Akpụa mere ka mata na ya bụ amụma iwu na-eme ka ọ bụrụ iwu na ọ ga-enye aka fụ na ọkụ na-enwu na mpaghara steeti a niile. N'ịkwado ya bụ amụma iwu ka Chief Whip nakwa onye na-anọchite ọgbọnta nkwado Ihiala nke mbụ bụ barista Jude Ngwobili mere ka amata na ya bụ amụma iwu dị oke mkpa n'ihu na ọkụ na-enwu ma mee ka amatakwa na ọ ga-enye aka n'ifu na mahadum dịka Chukwuemeka Odumegwujukwu nke dị n'Uli ga-abụ nke ga-enwe ọkụ n'ihi na kemgbe arọ 20 na ha enweghị ọkụ. Okwupụta okwu na steeti a bụ Right Honorable Somtochukwu Udeze yọrọ otu n'afọ maka ya bụ amụma iwu ka ha rụọ ọrụ ha nke ọma ma kọwaa na ọ ga-enye aka fụ na ọnọdụ akụnụba steeti a ga-abawanye. Site n'ụlọ ọrụ omebe iwu na steeti a, Emmanuel Chigbata maka akụkọ ụwa ABS.